Igbo ndị ọma m ji eme ọnụ, ekele m ụnụ. Anyị awụchala ọzọ n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Otu mgbe ruru n'ime otu oke ọhịa nke ejirila ịchị ọchị na udo wee mara n'oge mbụ, bụ ebe otu ọdụm bi n'ime ya. Ọdụm bụ eze ụmụ anụmanụ, onye na-enweghị obi ọjọọ, ma bụrụ eze nke ụmụ anụmanụ niile hụrụ n'anya. Mana ihe niile gbanwere ụbọchị nwunye ya nwụrụ. Nwunye eze buru ume na ogidi nke eze ọdụm. Ozugbo ọ nwụrụ, iru uju wee rie obi ọdụm. Obi mwute ya wee mechaa bụrụ obi ilu, ebe obi ilu ahụ mechara bụrụ obi ọjọọ. O kwupụtara onwe ya dịka eze ndị eze nke oke ọhịa ahụ niile, ma gwa ụmụ anụmanụ niile ife ya ofufe na iwebatara ihe oriri kwa ụbọchị. Ihe oriri mgbada, mkpụrụ osisi, azụ na mmanụ aṅụ kwa ụbọchị. Ọdụm achọghị ịma ma anụmanụ ndị ahụ ha dị nta, dị ike, ma ọ bụ nwee ume. Ha niile ga-eso tụkọta ihe oriri ahụ kwa ụbọchị. Onye eze ọdụm wee kwụsị ịchụ nta anụ ma nọrọ n'ụlọ na-eriso ihe oriri ma na-arahụ sọ ụra. N'ihi nke a, ọdụm wee bụ oke ibu ma dị umengwụ. Anya ya ndị jupụtara n'obi ebere n'oge mbụ wee na-enwupụ ọkụ n'ọnụma. Anụmanụ ndị n'oge mbụ ndị nwere onwe ha n'ebe ọ nọ ma na-enwe obi aṅụrị wee bụrụzie ndị jupụtara n'ụjọ. Mmekpa ahụ na obi erughị ala wee bụrụ chi bụ anụ ọzọ n'ime oke ọhịa ahụ. Kedu mgbe ọ ga-akwụsị agwa a? Ka ele jụrụ. Ọ na-emetụta ya n'obi na agụụ na-agụgbu anyị ebe ya onwe ya na-eriso oriri? Ka ọsa jụrụ. Mana o nweghị otu onye n'ime ha nke nwere nkwuwa okwu ịga jụọ ọdụm ajụjụ ndị ahụ. Otu ụbọchị ruru, ụmụ anụmanụ wee nwee nzukọ nzuzo n'ime ime oke ọhịa. Ha chọrọ ogbugbo nyere ọnọdụ ha chọtara onwe ha n'ime ya, ma o nweghị onye n'ime ha nwere obi ike ịga zute ọdụm ma gwa ya okwu. Oke bekee wee bilie ọtọ ma kwuo, "Aga m aga gwa ya okwu. Gị nwakwa, ị dị obere dịka akwụkwọ ahịhịa ndụ, ikwikwii gwara ya." Oke bekee wee zaghachi ha, "Ụfọdụ mgbe olu nke kacha dị nta na-ekwupụ eziokwu na-ada ụda." N'agbanyeghị na ha ekwenyesighị ike na ntụnye uche oke bekee, ma dịka ha na-enweghị ụzọ mgbapụ ọzọ, ha hapụrụ ya ka o mee uche ya. Oke bekee wee gbapụ gawa n'obi eze. Mgbe o rutere n'ọnụ ọdụm, ọdụm dina n'okpuru otu osisi, afọ ya topụtara site n'oke ihe oriri. "Kedu onye na-enye m nsogbu n'ụtụtụ a?" ka ọdụm jụrụ n'oke olu. "Ọ bụ mụ," ka oke bekee zaghachiri ma gbuo ikpere n'ala. "Abịaghị m inye gị nsogbu, kama ijere gị ozi dịka anyị si ejere gị ozi." Eze ọdụm zaghachiri ya, "Ya bụrụ na o nweghị erimeri iji wee bịa, lawa ozugbo." Mana oke bekee gwara ya, "Eji m ihe dị mkpa karịa erimeri wee bịa, onye eze. Eji m eziokwu nke ị kwesịrị ịnụrụ." Ọdụm zaghachiri, "Ọ dị mma, gbuo ya na nkenke." Oke bekee wee malite site n'ichetara ọdụm ka anụmanụ niile jiri hụ ya n'anya, nakwa udo na otu obi ha nwere n'oge mbụ, n'ihi ka ọchịchị ya siri dị n'oge ahụ. "Anyị maara nke ọma na ị gabigala ahụ ụfụ nke ọnwụ nwunye gị, bụ nwunye eze anyị hụrụ n'anya nke ukwuu. Mana iru uju gị atụgharịala bụrụ ọnụma nke maliterela ibute nkewa n'etiti ndị ị na-achị. Ị na-achọ ihe dị ike n'aka anyị. Anyị na-agabiga oke mgbu imezuru gị ọchịchị obi gị kwa ụbọchị. Mana agụụ na-achọ igugbu anyị. Oke ọhịa anyị enweghịzi obi aṅụrị dịka gị onwe gị enweghị obi aṅụrị. Nke a abụghị onye ebe." Dịka oke bekee kwuchara nke a, anya mmiri wee jupụta n'anya ọdụm. Ọ zaghachiri n'anya mmiri, "Eziokwu ka ị kwuru. Ekpuchiri m anya m n'ebe ahụ ụfụ unu niile na-agabiga. Ahapụrụ m onwe m ka iru uju wegharịa m ma mee m onye ọrụ. Ana m ekwe nkwa ugbu a na m ga-amalite ịchị ọchịchị n'ịhụnanya, ọ bụghị ụjọ, ma kwụsị ịrụgide ụmụ anụmanụ inye m ihe oriri. Aga m echekwa oke ọhịa dịka m na-eme n'oge mbụ." Oke bekee kelere ya ma lawa. Eze ọdụm ejighị okwu ya tie egwuregwu ma mezuo ha niile. Anụmanụ niile wee malitekwa ịtụkwasị obi dịka eze ha, wee na-ewebata ihe oriri site n'ala ala obi ha, ọ bụghị site na nrụgide. Ọṅụ wee lọghachi n'oke ọhịa ahụ, dịka kwa ọdụm mere oke bekee onye ndụmọdụ ya pụrụ iche. Nke a tọọ m iche. Ndị okenye na-ekwusi,
Okwu dị nrọ na-eme ka ọnụma laa azụ. Nke ahụ bụ eziokwu papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela papa, imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya. Depụtara anyị uche obi gị. Ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.